Some stories should never be forgotten, and some voices should never fade. On January 15th, 1970, the Biafran War ended. But then the courage, the pain, the struggle, and the tears, they stayed with those who lived in it. Every Igbo family lost at least one person. But then through the darkness, one thing remained consistent: ozemena, hope, resilience, endurance, and that will to survive. These things are not just mere stories or mere memories. They are the voices of survival. Listen closely. Mgbe a lụrụ agha, a lụrụ na ọtịtị nga na-adị n'okoro ugbo ihe ọnwụọla. Mana mgbe ahụ ọ na-ezu anyị ezu. Ọ na-ezu anyị n'ime ihe ukpuru akwa. O zuo anyị maka ndị amị na-awala ụlọ. Ole ga-ekwe anyị eje apụta akwụ. Mama ha bụ nne di m. Nne m onye lụrụ mmadụ. Ọ na-enwe nne di. Ele ha emegharị. Na-emegharị. Ndị amị ele ekporola awụ onye lakpa. Amụrụ m na 1938. Agha bidoro na 1967. Ewepụta date from 67. Ife ọ ga-apụta ebe a bụ 29. Ebe anọ m na mahadum dị na Nsụka. Maka eji eme akwụkwọ ebe a, eso m na ndị bụ ụzọ wee jee akwụkwọ ebe a 1960 to 63. Ndị chọrọ ikwu eziokwu, ọ bụrụ ndị Igbo zigara ndị afọ, nọ ndị soja ndị Naịjirịa zụrụ si n'ife a karịa, fasi na Yoruba, fasi na Ugwu Hausa, fasi na ala Igbo. Mana oge afọ nọ ndị mara akwụkwọ, ịmago ndị be anyị na-agụ akwụkwọ rinne, ndị jebe n'obodo oyibo tupu oge eruo, tupu kịta ife na-akpa ajakpa fafa agbapụsịrị ọsọ. Mmadụ dịka Zikiwe, o jere Amerịka wee gụọ akwụkwọ, kpọtụọ nwanne Nwafọ Orizufa, Dr. Ikejani, Eastern Region. Kedu ebe ọ bụ kịta? Anambra, Imo, Abia, Rivers, Bayelsa, Akwa Ibom, Cross River. Ife a bụ Eastern Region. And I will House of Assembly na East. This Akpabio, Akwa Ibom, ọ papa ka ọnkụl ya bụ Minister of Education. Oge anụsị agha, onye ndị ugwu wetara, ndị ugwu Gowon oge ahụ ọ bụ dịka Colonel ka ọ bụ etinye. Kedu ife ọ gwara anyị? Na o nwere ife afụrụ na Nigeria mere ka anyị jikọta ọnụ as a nation. There is no basis for Nigerian unity. Gowon ị na-anya people ndị amarọ history. Then oge anụbara agha, to keep Nigeria one is a task that must be done. Some of us Nigeria. Keduzi mgbe iji ife izizi gwara anyị bụ na enwere ike inwe unity Nigeria, na anyị abụrụ ofu. There is no basis. Enwere tigezi kwakọta ikpokọta anyị together. Then suddenly, to keep Nigeria one is a task that must be done. Ụmụ okorobịa mara kịta fa mara akụkọ Nigeria. Kedu ndị na-eme ndị ugwu ahụ kwa ọfas na mma na-akụzi history na school ka ụmụaka ghara ịma ife mere n'obodo. So as we remember them today, we must ask ourselves these questions. What have we learned from their courage? What have we gained from their endurance? And what must we never forget about their sacrifice? And in remembering, we keep their voices alive. May the souls of our heroes past remain at peace, and may their courage continue to guide us.